mana aja ana Omia. Okay. o nwere ibe mmụta ị na-aghọta ya metu nwanne gị aka sị ya na nwaanyị bụ ive ịghọta etu a ndụ ga-eto ogologo. Ana the feminine goddess ma ọ bụrụ ọnụ ndị iti mana ibe niile anyị na-eme bụ ka anyị wee mee ka obi wee vuo ana maka na obi gbalụọ nwaanyị ezinụlọ anyị ekwu ekwu emejọ nwaanyị a na-egbu n'ezinụlọ. The balance duto na-enwelu nhatanha ibe kwụrụ ibe akwụdobie ọkwanye ya igwe wee na-anụ ana mana ya obi rapụ ana ka ọ nwa agịrị si ya ịmara na ana nwere agịrị jụọ nwaanyị kata ịmara na nwere agịrị ya mụta gị ata mụta nke izi na ana abụrụ aja ana aja na-ekwe ka mmadụ ana abụrụ gịnị aja ana. Ọtụtụ ndị Igbo je na ana na aja ana bụ ofu ife. Ọtụtụ ndị mmadụ na-eche na ikwu ana kwu aja ana na ofu ife ka ị na-ekwu. Mmụta ya taa ana bụ nwaanyị mana aja ana Omia. o nwere ibe mmụta ị na-aghọta ya. Kedu ibe aja ana na-alụla ana? Aja ana na-eme ka iwu na nsọ eji eme ka obi ana zuo oke na-edobelie. Aja ana na ọnọdụ ka polisi onye uwe ojii na-eme ka iwu gbasara aja ana ka ya n'ime gị, iwu gbasara ana ka ya n'ime gị imefie. O nwere ibe ị na-amụta. Igwe na-anụ ana mana ọ rapụrụ ya ọnwa akịrị. Kedu abụ akịrị ya? Nke a bụ ọgwụ nwaanyị. Ọgwụ ịghọtara iwu bụ akịrị maka na ịma na ụmụ nwaanyị aghọtala n'ọbụla bụ mmebere. Without the feminine nwere ibe anyị na-eme ebe ewepụta ụmụ nwaanyị nwere ibe anyị na-ebe ebe. So isi na mma ị na-eme omenala ibe ọ pụtara bụ na ị na-akwanyere nwaanyị ugwu mee gịnị ihe o nwere ibe ịmụtara. Ya mere na ụka ọbịa bịara ebe anyị wee sị gị Jehova wee mee aka ma ọ rara ụra wee si na mkpịsị ngụ ya dị n'ofu mkpịsị ngụ wee kee onye metu nwanne gị aka sị ya na asị dị ya kwụsie jike sị ya na asị dị ya. O nwe nnụrụ nwoke kele nwaanyị mbụ ịmala ebe esi eke nwoke ịmala ebe esi eke nwoke na ndị kele anyị na ndị kele anyị na ndị kele anyị na ndị kele anyị ewezụga ndị nwa anyị apụta ụwa ele nna ịmụmeme nna anwụala ọkwa omenala ka ị bịara ime a na-ekwu ihe mesịrị gị belo ibe ka nna akụzi ha na-egwuregwu ọsọkwa nwoke ra isi ka ele enwe amụta gị n'ụlọ ọgwụ. Kedu ibe isi mere? Kedu chukwu isi zụrụ gị? Kedu chukwu isi zụrụ gị? Kedu chukwu isi zụrụ gị? Mama gị ọ nwoke? Mana kere kwa ụzụ na-amụ nwa metụ ụzụ na-amụ nwa aka kene ụzụ na-amụ nwa kene ụzụ na-amụ nwa maka na ibe kwuru ibe mee gịnị akwụdobie. Ya mere na nsọ kachasị nsọ n'ala Igbo bụ ịsọ otu ala. Ndị dara mbụba ya nwa ịba nne onye sọ n'otu ala ala na nne Chukwu ọmụ ibe kwu onye so n'otu ala na nne Chukwu meaning the highest form of ritual odudo nsọ kachasị nsọ n'ala Igbo na ịchọ ịda mbụba bụ iwe ntutu ịsọ n'ala. O nwere ritual a na-eme n'ihe emechara iwe ntutu sọ n'ala gosi na site mbọsị abụgaba o nwere ozi nwaanyị ekele eke ihe edina maka na ile ama gịnị nne Chukwu. You've attained the highest level of consciousness. Onye lalụ Chukwu onwe ibe ọzọ fọ ka ịla
utu ya ala atakwa o nwere ibe na-amụta n'okwu nwa kedu ibe na-ekwu ome na ebidobere kwa m oziọma nọ ibe anyị ji bịa ka m na-eme ka m kọwara gị maka na ọ na-eme ma abata m dịka ụmụ nwaanyị ọ na-egwu egwu mana unu amara nọ maka unu ka anyị ji bịa ewezụga gị ma a na-ebe ewezụga gị ma a na-ebe ewezụga gị ma a na-ebe ome na mmebere ibe emere ka na wee zuo oke gwaga ntị na o nwere ihe ya mụta na ibe aja ana ji wee nọnyela ana nwere nsọ dị iche iche e na-efe ana mmiri a na-echukwa ana echukwa ka e wee mee ka ana yala ibu mmetọ ewere aja ana debe ka ọ bụrụ onye uwe ojii na-agbazi unu emejọ na ana maka na onye na-eweta ndụ a na-ewelu ndụ aja ana nọrọzie imezie ịbịasa ibi ọkwanye ya kedu ibe niile na-eme ibe a ka ana wee mee gịnị ịma na ekwuo when we talk of nwaanyị we are referring to the divine feminine aje abịa ebe a na-eme mmụọ ewee nwee mmụọ nwoke nwee mmụọ nwaanyị kedu nke eyi ụzọ abụọ mba ka iwere ọnụ igbo ka arịsị n'ọbụ nke gịnị ịnụ ibe okwu abịa n'iru mmụọ nwaanyị dị mmụọ nwoke nọ ebu ụzọ mee gịnị metụ nwanne gị akasị ya na nwaanyị bụ ife omenala na-achọ ka o gosi gị na ndị ili bịara abịa tụrụ anyị asị igbo ejiri nwaanyị egwu egwu ya mere na ya ejiri nwaanyị anyị eje ị mara ibe kpatara ya ọ na-aghọta ibe na-akọwa ome na ana metụ nwanne gị akasị ya ome na ana mana ọ bụrụ na omenala na-ekwu mana ọ bụrụ na omenala bụ ibe bụ ibe ndụ ka e wee mee ka obi dị nwaanyị mma ọ gịnị ka ụmụ nwa ji akpalịzi ụmụ nwaanyị maka na ibe kpatara ya bụ ụka ọbịa God the Father, God the Son, God the Holy Spirit kedu ebe God the Mother nọ ọ na-aghọta ihe m na-akọwa since ya ji pụta ụwa je since iji na-akwụkwọ ụlọ onweghị onye nwere mkpịsị ngwu nke nwaanyị ọzọ since ya ji na-akwụkwọ ụlọ mkpịsị ngwu efuro nteta ụlọ ọtụtụ nwaanyị na-abụ omenụrọ mana nke enyi anyị ma na-eme na nwaanyị tụrụ ime o mee gịnị n'ụga aka ndị gboo gwara anyị si anyị n'ụga aka na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke alịrọba elu ịnụnụwu ya mbụ n'ụga aka na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke emetụrụba aka oyibo gwara ya parthenogenesis which means na achọgodo nwoke adịrọ na e nwere ụmụ nwaanyị kakwere power of our sexual reproduction n'ụga aka mana kịta ekwutesi okwu ife anyị eme ka e wee mee ka nwaanyị dị mma ịgbakasịba ọnụ ma na-esi niile eme omenala mana ekwentị ka ịghọta that does not mean that omenala places little value to the masculine. Ọ bụrụ ya pụta na omenala asọpụrụ nwoke ị na-aghọta ngwa ka nta ahụ dị mma o nwere ife ngwalụ m na-ame m n'ụtụ ị maara wiki nwa ndị nọ ya na-ekpu n'isi wima ịba ndị nọ ya na-ekpu n'isi ị ma ebe o si na ancient Kemet Egypt gboo ị mara ife wiki a pụtara na mgbe nwoke megidere ọkpụkpụ isi ewee gbagote dịka ọkpụkpụ isi nwaanyị zuru oke egbubie wigi a masị na ọta anị ka nwoke ahụ tozuru mmanwụ ka m na-atakwa n'ihe when you attain the level of consciousness they begin to say now you are now in the same realm maka na ife nwaanyị iche nwaanyị ka nke nwoke kpaka ọnụ ọ asị ife anyị na-eme na omenala ka anyị kụziere ụmụ nwaanyị the full consciousness so that they can begin to operate ya mere na nwoke n'idiri ofu nwaanyị uche anyị ezuchere ezu
ovu ịbụọ ịtọ maka na ejiri ovu nwaanyị eme gịnị aza nna anyị otu nwanne gị aka sị ejiri ovu nwaanyị aza nna anyị ebi na-ekwu okwu ma ọ na-adabara ụmụ na nwaanyị oluzie saịdị nke na anyị esigbo dịka ọ dọrọkwanụ nwa sisi m na-ekwu okwu nwa ọ na-adabara mụ na ụmụ nwaanyị eluzie m na-ejiri ovu nwaanyị aza nna anyị bụ na amịa mkpa ịnụ mkpa ahụ n'ọbụrụ n'ime mgbe eji azụ mmadụ na-ejikwe ntị kedu ife bụ ife kwụrụ ife akwụdebie oyibo kpọrọ ya duality everything dị n'ụwa nwere duality ife kwụrụ ife akwụdebie ọ bụ na ọchịchịrị adịrọ ife ama ndị mgbe anyị na-eje ụka ọ nwere ego anyị na-agụ ọchịchịrị n'ihe enweghị mmekọ egwu abụ dara ịfọkwa ọchịchịrị na ife nwere gịnị mmekọ ewepụ ọchịchịrị ma mbụ ọkụ nwa ịnụrụ ibe mkpu ewepụ ọchịchịrị ibe ama nguzo nye ka anyị ji nwee aka ose iyi ojii ọkụ ya ka modern sayensị na-akpọ kịta the black hole black hole modern metascience na-ekwu kịta the black hole the energy of all energy mana ndị gboo amagolie dịka aka ose agwa m unu si n'unu amara ibe anyị na-eme unu chere na ibe anyị na-eme bụ just ka iyi akwa tee nzu n'anya gbala abalị ọ pụrụ ya na omenala metụrụ ebe niile dị n'ụwa mana akwụkwọ ị na-agụ agụ mana anyị na-akụzizie ị na-amụta nke mbụ na ebe anyị ji eme omenala ọ nwaanyị na-atụ ime ọ bụ ya ọrụ nwaanyị na-atụ ime ịbụ ịmụ mkpi kịta bụ ịmụ nwunye ewu kedu onye ka mere ebe ọma aje ịbụnye m mkpi bunye m nwunye ewu ọmụ kedu onye ka mere ebe ọma mụ na ịbụnyere nwunye ewu ka ị mere ebe ọma mkpi ya je ebu ike chọwa jebe buru utu jebe ebe ọ ya eje ndị na-agbara ọbara mana nwunye ewu bi ya nọ lata mkpi ọzọ ọ tụọ n'ime gịnị ya eme biko onye enye tụrụ mmadụ ime onwe mma onwe gị asịga m ndị gị bụrụ nwunye ewu n'ime a na-akọrọ gị aka ewu m mụọ nwa ije arọ na-abọ bịa mkpi ya je atụọ na nwunye ewu 100 ime mana ewu m amụọ na alụm nwa 10 ịghọtara maka na nwaanyị na-eme ka ọmụmụ na-abawanye ụba mana nwaanyị n'ụwa kịta ọ ya atụ onwe ya ime nwaanyị ọ ya atụ onwe ya ime metụkọ nwanne gị akasị aka ife mkpụrụ ife akwụdobi ya ya mere omenala ji akụziri anyị balans na nwaanyị nwere ọrụ ya o nwere mbọsị na-emekụzisi na nye nwere ife bụ gender equity na omenala Igbo gender equality sorry na ya nwere gender gịnị equality na nwoke na nwaanyị alara nwa bụ maazị dibịa ama mbụ nwa n'afọ m wee dị na mpechene agwị ma ebe ibi na mpechene wee dị na mpechene ọnwa wee gaa iteghete m wee chịba nwa ka eji iru ya debe na achị nwa maka n'iru m ihu ebe n'iru m na-achị nwa enyenugo nsị akpaka ịmara ka ọ na-adị meziela ụmụ nwaanyị ebe o nwere ife nwaanyị ya eme nwoke ama mmenwu o nwekwara ife nwoke ya eme nwaanyị ama mme gịnị nye ka ndị gboo ji si na ife ọbụla nwere ife Chukwu kelee ka ọ mee iji maa enwe kịta ka agwọ tiga gata n'ebe anyị nọ na n'ọnụ nna ụmụ nwaanyị agba ọsọ true of us natural ọ ife dị n'ime mana nwoke ya apịala azụ si kedu ebe o si abịa chọba obi ya oyi ejime gịnị gbuo ya ya mere n'okike debere nwaanyị na nwoke ka ovu na-agbaziri ibie ovu a na-echekwa ibie o nwere ihe ịmụta ihe ejizi na ya sị na ovu adịrọ mkpa ihe ejizi na ya sị na nke ọzọ adịrọ mkpa ife kwụrụ ife eme gịnị akwụdebe kedu ihe eji bido okwu nwa maka na mebere ikwu okwu ife eji bido okwu nwa bụ ị na-abịa a na-ekwu okwu omenala ma na nke bụ nwaanyị nọ nke ihe eme ka omenala guzosie ike
etu anyị dị kịta ọtụtụ n'ime anyị bụ nwoke ya apụba jebe ịchụ ego onye na-azụ nwa Nwaanyị. onye na-azụ nwa onye na-azụ nwa onye ya asị ụmụ gị na ekwenụ dịka omenala be anyị dị nwa ma emenele mana ọ bụ na o nwere nke ịma anyị azụta ụmụ gị azụta nye ka m na-asị ọgwụ ndị nne mụrụ gọvanọ ọgwụ unu mụ prezidenti mụọ kọmishọna mụọ dairektọ mụọ ndị ori ndị asaba bụ efu nwadị mma dịla anyị o nwadị mma dịla anyị o nwadị njọ bụrụ nke nwadị njọ dịrị gị onye nke mama ya mere kedu ibe m na-akọwa omenala ibe isi iji amụta taa anyị na anyị abịara ebe nwa ka anyị kpoo oke gekwe ntị na mmadụ nọ n'ebe ebe nwa abụrụ na ọka gị baa uru ọ na-aghọta okwu ọ na-aghọta okwu ọ bụrụ onwego ndị Chineke nyere ka ha dị ka ndị ndu ọkwa ibe anyị ahụ anyị na-esoghị eso ibe mma nọ bụ onye ọbụla ya ebu anyị bido anyị maka ibe anyị na-eme gịnị na-aga aga biri ka m biri ibe anyị na-esi onwe bụ ka ọ gaala Igbo ka anyị nụkwa ibe eji atụ anyị egwu ndị